Obi Igbo Igbo ndị ọma njem na-ebulu mbatakwa n'ụbọchị nketa asị mgbe na anụ ọnụ m udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ azụ ndụ mmiri biko na a nwere vidiyo anụ na afọ ebe anụ na nwanne anyị nwoke asịkwa anụ nọọ sọsịa bụ eze anyị enwe na anaghị enwe eze na-abụ nsị na bika ma eze onye ya wee eze ndị dibịa ka o wee eze ndị omenala ka o wee eze ndị alụlụ ana ka o wee eze ndị alụlụ enu biko tenekene ememe aka eze obi maga na ihe okwu gasịcha na vidiyo ahụ ka o si ekechiri ndị mmadụ ọgwụ na ka o si ịbịa ya oyi ego ọsị gị na ego adịrọ ozugbo gị na ego adịrọ ọ mara ihe ọ ya emele gị ka gị wee nwetawa ego ndị send by whereby na if he fail to give you fish he will teach you how to catch the fish. So about teaching how to catch the fish with the problem, can you maintain the ship and can you also maintain the net that is helping you to catch the fish? Okuziho maka nke ahụ mana ama m na ya bụ ihe bụzi okwu mbọsị ọzọ mana ọ bụ na o si na dị na nekene na vidiyo anụnwa ka unu wee nụ. Ezigbo mmadụ ezigbote ya mgbapụ ọnwa dị ana m ka abụ m nne ochie ọ sị ka ọ bịa be m onye Etiopia ndị ọ na-arụ maka Etiopia onye nwadị ibe ezigbo nna m ochie ọ bịa bịa m sị ka ọ bịa abụ m kemgbe mụ na ya na-ekwu mụ na ya ka nwụrụ bịakwa na obi m nabata ya ọfụma ezigbo mmadụ o nwere ezigbo obi ise na ezi obi ejide ka m na-eji mmeri ya bịakwa mmanya nya ma ebe ọda abụọ enwecha mmanya wee ga-akọta ala ike maka bụ eze obi ibe ọ bụla egoro n'ọba iri n'ọnụ ọgwa nne onye nwoke ọra maka na ofe kasị na ọgwụ adịrọ ma bụ ọrịa abịa bịa m sị na ọbụka n'anya na ọgwụ dị nwere mgbe ị ga-aṅụcha nwoke ka m soro ụgba bie gakwa na-asụ ka m na-aṅụba n'oge na-adọgba mmụọ so mmadụ si na mmadụ fọta enwe onye bịa na be nwa ndị esi m ezo obi na kemgbe ka a na-ekwu na ọgwụ dị na ọgwụ adịrọ nsị si na ọgwụ adịrọ sị m mpata ogwu ọwakiri si emetụ aka na ya obi anya aka na ya ja o wee tiwa anya ma ọrụ ka o ji mee o tiwa anya m isi ogini na-eme ewee jee weta ọgwụ tabịa na ntị a na-atị ya na ntị na-atị ya n'anya tagide ma na ntị ma n'anya tagide ma na ntị ma n'anya ọ bụ ya na-anyata ọ na-ezu uzere ọ na-amụ uzere maka na ibe eji ekwu na enwe ndị si na ibe adịghị Obinna nwa alọ bịara Obinna nwa alọ n'ebe onye ụwa ọ bịa be m sị m na ogo kwanụ na a na-achị narị ya na ogo nsị na igo ga-achị narịba sị m nsị kedu ndị na-anarịba ana ọsị m na ọgwọ ndị ogo na na-achọ ka a narị ya na ogo nsị kwụsịkwara ụgwọ sị m nsị emekwa did ọsị m nsị nchekwa n'ihe o ji che narịba ana ọsị na ndị desiri ya na ndị task force a sị na ọ ga-akwụ 2 million before rụba ụlọ na ọyọcha ụwa ma 500,000 ma sị na ba ya ewe nsị na nsogbu adịrọ na-ebịapụta nwanne ị nwere ibe ibe a ga-eme nsị a nwe ndidi na nna agwa ibe a ga-eme ejebe ebe anadụ mụ na ewe ejebe ebe jeru ebe anadụ nsị ọkwa na nwadị ibe nwe ọsị m nsị ekwukwara ụgwọ ọsị m na ọ kwụrụ ụgwọ nsị ejifọ bụ ụgwọ ọsị m mba na ndị task force na ọ ga-akwụ 2 million ma ọ bụ ya nye onye ọzọ na ọ na-abịarecha akwụkwọ ndị task force ụgwọ nsị ejikwa ego ị ga-eji rụọ ọrụ ọsị m na o ji ego ọ ga-eji rụọ ọrụ nwere ọnụnụ udude nya iri si arụba ọrụ gbawere ma shọvel tibe ndị mmadụ ibe nsị arụwa ọrụ na ọbụbụ eze obi gwa ọrụwa ọ rụgidere ọrụ ebe a rụgide ọrụ ba bịa ba ga-akwụgharịcha n'iru ebe a ba ga-akpụ ma mma ma shọvel ba ga-akwụgharịcha mana ma ma ọbata etu ka ba ji enyo masị na m emechekere ibe m emeri ị makwana bifo ọ na-abụ mmadụ bịa be m nwa mụ bụ eze obi mgbe mbụ m na-eme atụ n'ọnụ mmadụ bịa be m nwa si na o nwere ego na ọ chọrọ ime ọgwụ na nke enwe m eme nke ọzọ ọ sị na o nwere ego nweta atụ n'ọnụ n'ihe mba ime ọbịa nweta atụ n'ọnụ
mmecha atụ n'ọnụ nye esi eji eweta ego oke mmụọ kwụsị ime atụ n'ọnụ anyị mmeri bụ atụ n'ọnụ ị ga-anata ma onye irobe ego oji egwu eme ọgọ oke mmụọ ọzọkwa ya bụrụ onye irobe oge nyebe ego mana ibe ji kwụsị ime atụ n'ọnụ bụ na ọ na-akwụsị ndị mmadụ werie ma na-anaka ụmụaka ego onye nwatakịrị ediri ozi were eji anara ego e nyere ya onye ka m ji kwụsị ime atụ n'ọnụ mana ọ bụkwa ma ibe ọ dị ibe dị oke mmụọ ọ ma ebe ọ dọdụ ibe onye si na iwe adụrụ ọjọọ ọfụnanya ife dị ọ na-abụ onye ere ego dị na buutu na ebe na-ebe ọ bụghị nke ọma mana nke ọba bụ enyi nwoke mana ọ bụ enyi anyị nwoke onye na-ekwuzi ọ bụ nwanne m nwoke Gbezo Obi o metere debere ọra onye ọbụla si na ọgwụ n'anya okwe abịa ka ọgwụ n'anya ka okwe ana m emere ozi advertise n'ụwa niile anyị kwụrụ signboard na maka na ofe ka na-abụ pọsụ na ọgwụ adịrọ onye abịa m nwe manya ozugbo ga-agwọ ọgwụ anyị kwụrụ signboard na-enye ebe ozugbo ga-agwọ ọgwụ na-enye ka ọ nọ n'iwe nwa ka ibie nne m ọ nwere nwunye m bịara m iwe m na-eri nwunye m bịa nwunye m mmụọ ka mmụọ abịa m nwanne m nwunye m oji ọgwụ eme ọgọ amụozi m ebe Madam God nwaanyị nwe ngabasị Madam God nwaanyị nwe ngabasị Madam God ọ na-enye ego ọbụla afọ onye ọbụla na-ekwu nọsens mechie ọnya na ọ bụrụ na ọhụ maka na onye na-ekwu okwu aka agara Bezo Obi mana eziokwu onye na-abụrụ ọhụ ọra ọgwanne ozugbo ga-agwọ ọgwụ bishọp na-apụta aba asị na eze obi anọzi mmadụ akakwa n'akwa na mma emetocha ibe mmemme n'ụwa Daddy, you are 100 years. Mana ọchụ nwa ndụ bishọp na ndị anọ na ndị enupụta asị m eze obi na ma emecha okwe n'ibe mmemme n'ụwa enwere okwe mgbanụ a na-agbanụrụ ya onwe ozikwa ibe nka na-achọ n'ụwa nwere ibe mmasị ụba na mụ bụ eze obi ka na-achọ n'ụwa adụokwanụ m ka m na-adụ ife niile dị ndị mmadụ ka m na-emeziere maka na ọ ga-ere ofu onye bụ afụfụ ka ọgwụ dị ego dị ọ ga-ere ofu onye bụ afụfụ mmụọ ka mmụọ n'imerụ mmadụ ibe mere ibi obi na-adị ya mma nwata josie ma o nwere ka ọ chụtasịrị obi a na-adịrị ya mma mmadụ ka eji aka ibe a na-ezuru oke ma ọ bụ na oke ezuru oke nna m siri ibe a na-akọrọ ebe ọ na-adị mana eziokwu nwa agwụ enwere ike ịta ahịbịa n'ụwa kama ibere ga-eme odogwu ibe ike na-eme oke mmụọ ojigo ga-agwọ ọgwụ amosu nya isa were egwu ọgwụ ihe niile dị Ili dị ego bịa na nke eze obi ili dị ọgwụ bịa na nke eze obi ihe niile dị bịaba na ihe oke mmụọ ka mmụọ maka ị na-anya ba ịbụ na ọchukwu na-eme ọ bụrụ mmadụ maka na mmadụ a na-abịa be m eji m ezi obi m niile nabata ya maka na ọ gbanụ spirit na mmadụ na-amaka ọrụ ibe mmadụ a na taa ị sọrọ okwu be m sị na mma na-asọpọtụ ibe ọbụla bụ sọpọtụ mma na-enyewu mana ego mana ọgwụ mma na-asọpọtụ oke mmụọ oji egwu eme ọgọ ọ ka m ji emerụ ndị ọzọ oji egwu eme ọgọ oji ego eme ọgọ oji ụlọ eme ọgọ oji meto eme ọgọ oke mmụọ mmụọ ka mmụọ PPP power pass power nwa ka ibie kubirie amosu mere eme ya were egwu ọgwụ mmadụ mee mmanya oke mmadụ si yes na awekwe egwu ọgwụ n'isi ya mmụọ ka mmụọ ọ bụ na imegiri ibe ma ọ dabara kwechiri ọ si kwechiri ọ ga-adị mma kwechiri enwe onye njere ịgbara ụbọchị n'ụwa nwa na-akpọgara m ka nje demand asị na ka nje soro jebe south mgbe jere ebe ahụ wee negide m ọ sị m na ma iyi onye ga-akpata ego nsị ọ gịnị meziri ọ sị na ọmakpa ụdị mmadụ mana ọ Chinemeze onye nọ n'ụwa egbu n'onwe mgbe niile nwere ọgọ onye na-abụ oge ọcha ọgata ọgabe mmadụ ama ewuro forever nwere ego egwu forever wọchị nọ n'ụwa ọ bụ na ebe merụ mmadụ soro ya nwere nọ taịm ya ka ọnụ taịm nke uru nke ya eme spike
so ebe anyị na-edobe Chukwu n'ụwa bụ na ibe anyị ga-eri ama aka anyị maka na ọ bụrụ na anyị nọgide n'ụwa jebe ịyọ mmadụ ihe mgbe a ka ị ga-ama na dimkpa na-eri arị ọ bụrụ na ị nọgide n'ụwa ijebe ịyọ mmadụ kọpọ afọ ọ bụrụkwa na onye aba ayara enye o ọ bụrụkwa na ọ ga-enye o n'ọnụ onye abụ ga-akọrọ ụwa niile na ị bịara iyo ihe ya ka o ji abụ mpụta na-asị okeke nwere nke okafọ nwere nke ọ bụgodị na ị nwere ego jụrụ ụlọ karịjuo ebe na-enye ndị be unu ka abịa nwere onye ị na-eje ala ibe ọkwanye ka m na-ekwu n'ụwa maka na nna m sị na ọkụkọ a na-atọfuru isi na onye nwa kacha a na-atọrọ ụtọ maka na ka ị kacha ka anwụrụ ụka ọ ga-ere ofu onye bụkwa nnukwu akụkọ mana ana m agwa ndị mmadụ seba na ọ bụ na ibe ọma mere uche ọkwa ka ị ga-etinyere ndị ọzọ nọ n'akụkụ aka ọkwa mgbe anyị wụrụ nke unu eme ọkpata ọnụ okenye ọ na-adịrọkwa fọrọ ebe udo ga-emerụ unu ise ka ị ga-abịa m nwa ibe ọma ka ị ga-eji ise ị ga-eji ọchị na ise ọ ga-adịrị ụnụ ise maka na kemgbe ị nọ mgbakọ ọ na-abịa ịkpọda ma anyị ma aza na-asụ na onye mgbapụ mana mụ na ya mere obi ikwu nne na anyị mere obi ikwu nne na owu ebe ada ọbịa kwubekwa nna mgbapụ ọbụ na nne esi na be anyị ọnwa dị ya na m ka ọ bụ abụ m nne ochie abịakwuo mụ na-emekwuo ikwu nne na ogwurube ọ makọcha ọnụ amarịkwa ọrụ imi na brother ọ ga-adịrị ụlọ ọ bụ eze obi ka ị bịa gaa jee kpọọ nwaanyị na-enye nnu nwoke na-enye nnu ịmara ibe ị ga na-eri nta ịmara nnọọ ibe ị ga-eri nta emechacha akwọrọ ụmụ anụ ọkụkọ akwọrọ ụmụ smudi akwọrọ ụmụ bebi ka nke a na-akpị kedu ka a chọpụ na-akwọ smudi akwụcha chọrọ emerụ ma blueberry ịchọkwa isi ewu agwa ọrụ m ire eri ihe ekwu ibe n'ọgba gara aga ịnọ mana mgbe mgbe ihe isi ewu ma anụ tọke ịchọwa ga-abalị ga na-ezobi mana eziokwu ọ dị n'aka ebe dụkwa ndị nri na-azụ o nje chef ịghọtago kpọọ ya so ọ bịa bụrụ ma anọ mgbe nna m ochie ribe ibe eso obi nke berebe nka ego nna m tụrụ eberebe ọkwa nne daa mụọbịa chukwu ile ọzọ na-ekwu ụgwọ ọgbara ube ji atọ ọka na Brazil ube formal ube and the present ube na Ethiopia ọkwa nne abata mgbe ọ ga-alụ udo mmụọ na-apụ apụ mmụọ na-eti eti owe ya na-asụ na bịara owe ya ụra na-asị nnọọ akwa aka awụ ọgwụ nwoke zuru ezu ọ ga-alụ udo ọwasị m liri ibe nwunye m asị na nchọkwuo akwa ọlụ m nke a na-akpọ suru di nwunye m asị m kwuo na nchọ suru di enye m suru di You see this my brother. Jeff, you see this my brother. I see him. Anything when my brother need, give up. Surudi. So tell her what's in there for kitchen. Not to give my brother, make him enjoy life. So I'm very happy. I'm there. Oh, I'm not going to job around. I'm very happy. Let come go say. I got done on akwanye ka mmadụ ije nwe nwanne akwanye ka mmadụ ije nwanne n'ụwa ibe ejikwa na nwe nwanne bụ ọ bụ na ndị ụwa ga-ama ibe n'ụwa ịfọta ikpewere ibe wee ekpere ọma maka na mgbe m na-etonite n'ụwa nwere ebe mma m na-eje holiday ọ bụ na enwe ụmụnne m ndị nwere ego aka m eje holiday mana mụ bụ ezi obi etu nna bụ etogide m tochie nwere ebe m ji holiday amara m ibe bụ holiday etu mmadụ na-aba anọgide afọ jee holiday amara m ibe bụ holiday enwere ebe m je holiday kemgbe enu mana ma ndị cousin m ọnkụ nwebere ebe mụ bụ ezi obi je holiday n'ụwa dị ụtọ na enwere m onye aka siri ike
ga-aba afụtaba jos jee godi holiday mgbe m na-eje skul ụmụazị ibe m na-eje holiday jiri ka ọ bụrụ ndọ na ọbụrụ jiri aka m gbalị moto jee ego nwanne ma tara na Lagos mụ nwa kekekete Lagos nwa nnọ ha nọkwụrụ m na nọkọta papa m metọta ịdụ abịa nde mgbe kekesa Lagos nwa m na-edoru nde njiri n'aka m soro ụmụazụ kwadozie gbanarị gba ọgwụ bọọsụ na-agba bọọsụ Agụrụka ma Agụrụka n'Ọnịcha ọdụkọ 150 naira na Lagos ruo kwụsị anyị na matamata gọgọgọ fóònù àtúrò nù báwo bunu ìwé lọ ọkọ àyè wọn ti tẹsí náà wọn kẹndé báyìí náà ti sẹsọ náà nà Tinubu àti ẹmúdó máa tẹ nà Tinubu jẹm náà yóò tó tẹ jẹm nà Tinubu nà mọtò náà jẹ sẹmẹs wọn ti sẹmẹs náà kó Tinubu ọba ní káàkiri ló Tinubu wọn tẹ fún ọdẹ báyìí mà ẹgbẹ yẹn náà tọ nà nkẹ ẹ mà yàn kó ọ yà wà ẹnu bẹ nà sọ bíà bàtà ọkùjà sẹmu kẹndé sáré kọ yà ẹ kọ. Tumejọ ọ ga-adị ọnụ mma ise kobido ya ji m n'aka na afụcha na vidio biko nyere anyị aka gbasa ozi a nyere anyị aka share this video ka o lie mba niile ka egbe ndị ọma njem ọnụ ka anyị nwee nụ mgbe ọzọ